obodo jụọ m ka m gwa gị ndị bụ ike one n'ụwa bụ ndị ji ọkụ n'aka oyi ụmụaka Igbo n'obodo India bụ ndị bụ ike ndị nwere obi eji eri ego one n'ụwa na-enyela Igbo aka oge nụrụ ya ụmụaka Igbo n'obodo India bụ ndị ji ọkụ n'aka ndị Chukwu nyere ọka wele ma ji ebute akụ na nlekwute na-enyela ụmụ mma n'aka oyi ụmụaka Igbo n'obodo India nne m nwere chikobi oge n'obodo India bụ ndị ji ọkụ n'aka Igba onye amụma egwu na-esi achị ike ọbịa rabago njelụbụ ntị ka nyere egwu n'isi ụmụaka Igbo akalịsigo ọgbọba n'obodo niile unu ekweligo mana ụmụaka Igbo ndị bi na India abụọ kasị akasị akụkọ ibeba na-eme akọgidego ntinye si ka mbụlụ egwu gbakeneva nne ọgaranya ndị odogwu ude kapasị onyere ụmụnna anyị aka n'obodo India ma gbabịa tritimenti ya ọ na-asọ m nsọ oyi si na fadị ọchụkwa obodo isi usoro n'asụsụ Igbo na-efe anya fa agbatanyelụ gị aka wuo maka Igbo n'India daalụ ụnụ si na chikobi ekene unu ndị mma unu maka esi eme nwanne yi ọzikwa ka ndị jeru tritimenti ji asọvaịvụ weli nata obodo inugo onugo ọ bụzi ndị a nwere hospitalụ gbasiri ike ka njụwa mana ọ bụ ọbụba dị mma ụmụaka Igbo na-emeso ndị bịara India ka fa ji enweta onwe bao inugo obi nwanne bụdị sikiriti ịghọtago ndị anụ nọ na kunu mere menụrịa omemma melụ mma na-aga onye ama gbala ama wee gawakwuwe dịka obi nụrụ ya ọ dị m mma si ka m bụrụ Igbo bịa kene unu egwu m adabaka osi ara onye amụma egwu welisati m oge dọntị ya ka m gwa gị okwu nnekwu ụmụaka Igbo n'India isi na onye mara ri one n'ụwa enye ya ọzọ ọzikwuyo nna m Olisa nyekwuo ofe ọzọ mee ka ego fagba afọ ọnụ inugo ka ego ụfọdụ daa ibi ya n'ime ya ka ego ụfọdụ badu mọrọ eji ka fakweta nnekwu ego ya dịba mma na-arụ nwa maka na ọgọba na-eme karịla akarị Olisa nyesuefe atentembi aka Olisa elisi ka ị chọrọ n'India si n'ụmụaka Igbo ya aka ndị ọzọ ịbụrụ nwa Igbo na n'India weni aka ka ịghọla ego onye amụma egwu agaba ọfọ enigwe azabago ekpele n'osuhe nnekwu ego ya dabụ unu n'isi akpa nnekwu ego ya dabụ unu n'isi nnekwu ego ka chi na-atụtụ n'igwe ụmụaka Igbo n'India gweligo nwere isi ike ya na ogologo ndụ ya dịrị ụnọ o so n'ọfọ nke bụ na-agọrọ ụmụaka Igbo n'India ife dị mma ya kpọ ụnọ iruo si ogologo ndụ ya narị isi ike ogologo ndụ ya narị isi ike onye na-azọ ndụ nke ihe ya eto ogo onye lema ọgọ ka ọgọ ya abịali si ogologo ndụ ya narị isi ike obodo jụọ m ka gwa gị ndị bụ ike one n'ụwa bụ ndị ji ọkụ n'aka na agba ụmụaka Igbo n'obodo India bụ ndị bụ ike ndị nwere obi eji enye ego one n'ụwa na-enyela Igbo aka n'obodo Chukwu nyere ba nnekwu awele ọ ji ebute akụ na nnekwu akpa ọ dị anyị mma na arụ ebe ndị ego bụ agbala afọ ọnụ obodo India ndị obi ebe ngwa ndị ọma nwa gelisia ụmụaka Igbo n'India ndị
mere ọga anyị na-akọla akụkọ ndị ibe nwanne na-emetụ n'obi ọfụma ọfụma olowu ndị chukwu ya chenjiri akpa ego ndị a ka falachaba aka ndị ọgaranya inugo Honorable Andy Onyekachukwu odogwu nwoke afọ mụchara amụta ọbata ife adị n'ide mmiri odogwu nwobi ya dị ọcha onye echichi elected president of Idemmili North and South na New Delhi ịghọtago na New Delhi ka ikwesịrị n'India ọgaranya eze onye n'ụwa ọ naanị ikpe ego nke izizi n'obodo Umoji onye ọcha ụmụali Umoji bụ famụlụgodogwo okpuru ọha ndị Igbo n'India last CEO Honor-Brick West Africa Limited onye nwere gị na nwere odogwo ọgaranya eze naanị ikpe ego ọgaranya eze onye nnekwu ego ụkpụrụ ọla ndị Igbo na New Delhi egwo ọbata ifaja Igbo ọgaranya obodo kụdị ọtọ ka ike n'igwe Israel Highness igwe Chukwu gọzie ya Okechukwu nwa aka onwe ebe nke izizi n'ọrụ ugbo igwe dị ọra mma n'India orewunatikobi eke na-egho igwe ọkụ ya gbara afọ ọnụ eyi igwe n'ịbịaghị mba ọgaranya ịgbake n'elu ime ọgaranya bitili ụzọ guru Nnamdi Mmone ọgaranya bitili ụzọ n'India onye ọchịchị isi m kenelu gị odogwu ojii ka jeri akụ na-etigbu ilo na n'ụlọ onyema nwakwa aka isi m kenehie obisili ụzọ na n'India mmụọ n'odogwu nnekwe n'ego ka ọ na-abịaghị n'isi obisili ụzọ ma bụrụ ego ọ na-abịaghị ka ije na Ọkịja jee zute onye omeyi Prince Ikechukwu Adigbo aka onye wetara nke izizi na Ọkịja ya bụ prezidenti Ọkịja United Brothers na New Delhi prezidenti ofuobi United Brothers na New Delhi onye ọmakara aka ọgaranya ofu mbaji a na-eme ọfụlo odokweyi sinu onye isi na ọnachi ahịa ọfụma aka onye wetara na-achị ahịa ọfụma ofu mbaji a na-eme ọfụlo onye isi dị na-eme ọfụma ịmaka ịchọla ọdọgwụchebe ụmụ okpu ọka Chief Ugochukwu si egbe ọga nyebe ọzọ dawala ọchị ọnụụmụ okpu ọka chioduwanụ n'India First elected and current chairman Ọka Development Union na India ọzọdogweyi Managing Director Ugochas Impress Private Limited Mambodogwo Managing Director Lily Amaka Restaurants Kebana Lataka Ilugo First elected and current president Anambra Progressive Union na New Delhi ADU n'obodo India Evolia Oso n'ọchịchị malụga amaghị isi odu aka na mi odogbo mmanụ bụ ọzọ dawala ọchị ya ọsọsị nke n'elu ihe oke igwe ọmabụla okwe igwe nkeli ọkala akwụo n'ịgba adịamụ eze ndị eze na Anambra odogwuo onye bụ igwe ọmabụla okwe igwe bịala India bịa tinye anyị echichi ewu mgbe akede na igwe ọmabụla okwe ọgaranya ikuku ọma ndị achị ka anyị na-achọzi Chief Kenechukwu
Freedom Osita double president keduzi ije Kibu ikuku ọma nke mbụ na mbụ n'Enugu steeti na-achị Onumeke na ọgaranya President of Enugu State Indigenous Association na New Delhi Ozikwakọrọ chairman Ojiri Valley Diaspora na New Delhi ka Igbojili Odogweyi Member of Fabulous Foundation Trust na New Delhi Odogwu Academy ọgaranya Ozikwe Oju na-emago Ozimote Mago n'Enugu steeti keduzi nwa na-ekwe nnekwu ego ka ọ na-abịaghị n'isi Ebonyi steeti ka anyị na-ejezi Chọba Chief otu ọ masịrị chi Chief Sunday otu na Ebonyi steeti Onama Ozikwa ọkpọsi nke izizi Odogweyi the founder and the first chairman of Ebonyi State in Diaspora na New Delhi. Waposi worldwide keduzi onye mmemme nnekwana ego ka ọ na-abịaghị n'isi onye mmemme anyị mọbụlube ego mkpọsi mgbu ya na ọka Igbo ka njebe ụmụnachi Chief Chigaluko ka mụ cheje Alhaji Buba Ifeanyi Obiegwu Melu na Kaduna ejichi ego echichi Alhaji Buba Odogwu Buba Chigaluko Alhaji Buba Odogwu Buba si mụ keneli ya ụmụnne ya na-abụ ochie mmanụ ịnụli ya Chief Emeka Obiegwu Akụchukwu wetelu nke izizi n'ụmụnnachi Akụchukwu ayimo na mụ kenele kenelu mụ nwa Chief Nwachukwu Obiegwu na gị kalịsịrị Odogwu nwanne bụ nke izizi n'ụmụnnachi nwanne Alhaji Buba n'ịdị ụsa nwanne kwena ego ka ọ na-abịaghị n'isi enwo ọgaranya Igba ma bata obodo ọba Chọba Mrs. Chukwu Ikedi Ilo ndị eji okwu fagbu izo na Nyaba Chairman of Development Union na New Delhi onye ga-adịlị mma Eto dike n'ọba niile ni Rebuti ya niile achị ya ọfụma Di na nwunye na-eme ka ejima Nwali nnekwu ego na na-abịaghị n'isi Akpa nnekwu ego Chukwu na-enye gị enugo Ọganibe ego na ọkwachi nyere ya Odogwu ndị ọba ji ya ba mbọ Nwoke Igba ka eke na-abọ Were isi abọ nwa afọ Odogwu abịa onye ọma na ụmụ akụrụ oru mba ka isi wee bịa Onumeke na ọgaranya onye ọcha Chief Wachudo na-eke nani Number 1 na VP Garden na New Delhi n'India onye na-emesi ife ike Odogweyi abọ nwa n'ikala aka Wachudo na-emesi ife ike Odogweyi ọgaranya Igba ma chọba ọsọ ọba Nwafọ m kebiri mọọlụ okwu ọgaranya ọsọ ọba dị kwesị ọhịa CEO Seaside Restaurant and Bar na New Delhi n'India onye m papa si na-enye nwe ụmụ Igbo ka anyị jee na Seaside ebe anyị na-eli na alacha aka Imo esi ụda alụ ọlụ Igba ka anyị na-aba abatete Mr. Frank Nwabeze arọ okwulu ọka wanụ na abatete nwa arọ n'ọya dịlịghị mma ọgaranya okwulu ọka wanụ na abatete nnekwe nnekwu ego ka ọ na-adaghị n'isi ọgaranya obodo jụọ m ka gwa gị ndị bụ ike one n'ụwa bụ ndị ji ọkụ n'aka na Ụmụaka Igbo n'obodo India bụ ndị bụ ike ndị nwere obi
eji ego nne n'ụwa na-enyela Igbo aka n'obodo tupu nyeleba nnekwu awele gbaji ebute akụ na nnekwu akpa ọ dị anyị mma na-arụ debe ndị ego ba agbala afọ ọnụ obodo ndị a ndị oge adịrị mma ndị ọma oke kpachala aka ihe ejebezi achọba nwata ya na chi ya dị na mma debe laji kapụ obi ozikwa nke na chi gị dị na nnekwu mma na-achala aka mmanwe ozuru ezo daalụ prezidenti Igbo Youth na New Day onye isi ori na-acha ya ọfụma lekwa nnekwu ego nọ na-abịaghị n'isi ọgaranya Igbo ka anyị jezie n'izu ọgụ ihe mee chọba agha chifu nsogbu efi nwoke cheta ọnwụ ihe sekọndụ na nrọ ndị izu ọgọgọdogbe nze dị egwu chigozie gbagasi nke bụ eze ụmụ okorobịa n'aka emu gọta osikwa gị dị na nwa wee chi ya echichi ogbuefi ugo na abụọ na nrọ ndị izu ọgọgọdogbe kedu onye bụ nwaanyị gị dị mme Mrs. Njideka nse dị egwu osodi ya ka akụ ife nkiri ụmụ agbala daalụ isimuke n'elu gị chairman gị Eze Enterprises Nigeria Limited onye kala aka ọzịkwa mgbomgbo nwa nwoke cheta onwe ya odogbo onye izu ọgụ na ihe ogbu efiyo nze dị egwu onye ojiji maka ajenụ n'Imo Steeti jesute odogbo oke Igbo odogwu Sonny Mike Okafọ mmanwụ abalị Sonny Surplus odogbo ozikwa ozi n'ozu họra one of Imo Steeti odogwu nwa kedụzi ije egwu ama n'Oguta local gọọmenti ka mụrụ odogwu kara aka ụmụ ụwa chairman Oguta ọha ji egbe ma indiji so n'obodo New Day ikperugo current chairman Oguta United Association na New Day number 1 fund Imo State Indigenous Association n'obodo India ịnụgo isoro ife ọ na-eme n'India odogwu eji okwu ya bụ izo Imo State ojiga bamba Sonny Surplus onye echichi wejidozu ọra ga-adịlele ọgaranya Igbo ka anyị jeruo Abia steeti anyị jezute odogwu ngwa eji amatụ odogwu kalaka Chief Emmanuel Osisi Ọgụ ugodịọra mma n'Igbo landị odogwu ndị Abia steeti ji aba mbọ President General Abia State Union na New Day n'India ọkwa onye echichi odogwu na tikobi ekele ya nwelite aka ka ịghọla ego odogwu oyi ọdọ obodo jụọ bụ ka gwa gị ndị bụ ike onye n'ụwa bụ ndị ji ọkụ n'aka oyi ịgbara ọbịa ji eri ego onye n'ụwa na-enyela Igbo aka oge nụrụ ya ndị tupu nyere ọka wele gbaji ebute akụ na nnekwute na-enyere ụmụaka oyi ụmụaka Igbo n'obodo India nye m nwere tikobi ekele ụlọ njem wee jewe ọba aja ezute odogwu nwa anya bezoghị m Chief Satochukwu anyị Udenna Ezudakụ Nnekwanụ n'obodo Odogwu Adumino Fobi Brothers bụ onye kara aka
Founder for the Brothers Social Club in India, Odogunwa. Vice Chairman of Progressive Union, Indian branch on a New Day, Odogway. Brothers United Union of Haryana, India, Wanyaga Delema. CEO, Resudego this Nigeria Limited, Odogunwa, Ozikonyama. Kibu Resudo, Hakunda. Resudo. Odo Kalako, Baja Bamba, Oyama, Enolia. Resudo in Canalia. Chifu Frank, your Timbiko. Now you look on Ampa. Razu Mokolabia na Mumbai. Chairman, Chief Executive Director, Frankincense Petrochemicals Limited. Ago Nampa. Ago Dogu Nampa. Oye Wela Gumolo Dogo. Bibanye Kanja suta wanne mpaka chikobyo Mangalanya Ike nonga chuku Stevie Nobi Umwafwe bena singing Nobi Kodogu siwe diawa Mangunga Miri na zarara banyene Steve Investment Limited Ukeduzini Odogwa Titebuga Yes, Wakubudike Wani Nando CEO Suraku Company PLC Wanyaga Dilemao Ozedogo Kedele Mwaya Gedembo Mrs. Sina Sopi Malema Wadadi Okona Yokana Bo Namulo Wade Mwadalolo Kedele Prince Divine Tidara Obi, 1 million Zorara. Esimu Kadeli, Wakagagi, Adizeki Banetili. Ronya Baba na London is a year, the Wukalaka, 1 million Zorara. Galanya. Mana Milisim Kanaya. 1 name Akamo. No 1 name Madaburo, Ayo. Zoroti Kobio Orobodo tuabu kampani ndibuike onenu wabundi jokunako Umaki India bundibuike Imala kajeri oko nenu wadenyeli baka Umaki India bundi jokunako Nditubuye loka wale o Maje butako na nebute o Umaki India bundibuike Umaki Obodo India Nyama Nana Tikobo Kanuma Ndujabu Moji Kansu Tende Demme Mr. Mrs. Ye Ike Chukumu Te Chukwa Manyama Yaba Akudeti Wilo One Akudeti Wilo No Mojo Bodo Dike No Moji Chidebu Akudeti Galikane Akudeti Wilo Akuni Bibi Okodo Okalaya Iwa Meje Gwi Mo State Yase Chabati Futo Kafo Ongalanya President Imo Light in India Udeti Eni Magwe Dikenu Lao Dikenama Dikenu Udeti Eni Magwe Dikenu Lao Dikenama President Imo Light Udeti Eni Magwe Imwatwadia Kaijadu Mojo Tifu no Soko Chichi Nyelu Godogu Momo Chichi Devu Venganyacha Kogi Bilo Chanu Sokuzo Yelo Isimu Kanelugi Asawa Yoma Cindy Baby Morning Star Ogo Chuku Aditi Adeke Mama Diaka Keduzie Nyelu gosimu kanune
nnekwu ego ka ọ na-abịa gị n'isi ile oche anụ ụzọ ka ụzọ wee gado Igbamaka na-odogwu nwa Tifo Okechukwu Santos Igbudu eze bụ n'afọ nke izizi n'Umoji Odogwu chairman Umoji Proven Union n'India kenali bụ nwanyị ọma male mma Happiness obi dị iwe mma mmanụ ejelu sodi ya makụ ka na-akpọ nwa dị mma eze bụ n'afọ n'Ifeanyi Odogwu mmekwado ego ka ọ na-abịaghị n'isi eze bụ n'afọ Odogwu n'oke ọdụmegisi ya Santos Igbudu magajere dị mma enu ụmụ okodo akalisigo Chief John Ifeanyi Chukwu Obi Isaga aka m na-akpọ n'egwu nwa Obi Isaga wanụ n'Umoji Odogwu nwa o kenele m nwaanyị gị ewu wisisi nwanne ka Obi Adokodu nwa ma obi dị ihe ka nna ọbịa kene nwa dị mma nwunye Obi Isaga ekene mi Obi Isaga n'Ifeanyi Ifeanyi Chukwu Odogwu kara aka mmanwụ abịa na ọnya dịrị gị mma kedu maka Odogwu kara aka Prince Tony Egwuchukwu Nnadi eze ochi ndụ wanụ n'Umoji Odogwu nwa wawedite obi nni ya ozikwa son of Chief J. Enu Nnadi bụ nye amụlụ gị member traditional rulers Anambra State Odogwu omụlụ Odogwu kenali m nwaanyị gị dị mma Princess Ogo Nnadi ada dị ya mekwado ego ka ọ na-abịa unu n'isi ya eze echi ndụ buli n'ego Igba kedali m Odogwu ejide ebube Odogwu eyi Mr. Dennis Sopolo Chukwu nwa oge afọ mụchara amụcha eyi Oluwa wanọfụ Igbo na nni ya Odogwu nwanne ọbata ife adị onye echichi Oluwa Igbo ekene mi ihe bụ Oluwa ọkala abụọ Dennis bụ ka nwa kalaka Oluwa Igbo ekene mi Ambassador Morgan keduzi ije Chukwuemeka ahụ ga-ese bịakene Anambra State General Secretary na New Day nwekene nyo onyama Ambassador ndị ide mmiri Ambassador Morgan wenume ekene ya nwane go nsekwu ego ọ na-abịaghị n'isi Emaka Igba ka nkene mmanwụ abịa Chief Izundụ Peters izu egwu ka nna bọyị m ọgaranya Izundụ Wọdụman ọbịa onye ntebiala ụwa n'Okodu ozikwa mmanwụ Umoji jide ebube Izundụ Wọdụman Odogwu Izundụ Dikobi ikenele ọgaranya obodo ọkwụna anụgo ndị bụ ike n'obodo India ndị ji ọkụ n'aka na ndị ọma o nwere oge eji elu ego na-enyela Igbo aka na chideli ya doo na ya deliba mma ndị ọma ibe emekwa n'onu na-ego ụwa na onye akpụkpọ egwu na-esi achị ike obi na-akpọrọ ụlọ ọbụ ụlọ aka bụ egwu naanị Igbo mụ na-egwu ụwa na-akparị ụmụ ogbe ya bịa ka nyebe ụnụ na ntị ozikwa gọvanọ ndị egwu na m ogbe gbabịa tomu ga-abịa deli m egwu maka oyi ya ife nke n'oji ka obi na-agwa mmanwụ de ọkwa ịnụrụ ya